kaike na n'unwelobi online usezo Igbo kaike na n'unwelobi kaike na n'unwelobi kaike na n'unwelobi online usezo Igbo kaike na n'unwelobi kaike na n'unwelobi kaike na n'unwelobi online usezo Igbo kaike na n'unwelobi kaike na n'unwelobi kaike na n'unwelobi online usezo Igbo onye ọbụla ke na n'unwelobi kaike na n'unwelobi kaike na n'unwelobi online usezo Igbo kaike na n'unwelobi kaike na n'unwelobi kaike na n'unwelobi online usezo Igbo ogbebi n'ime Jizọs kaike na n'unwelobi kaike na n'unwelobi online usezo Igbo kaike na n'unwelobi kaike na n'unwelobi kaike na n'unwelobi online usezo Igbo kaike na n'unwelobi kaike na n'unwelobi kaike na n'unwelobi online usezo Igbo kaike na n'unwelobi kaike na n'unwelobi kaike na n'unwelobi online usezo Igbo ezi nwanne m online ụsọ fọdụle online ụsọ investment anụ nwelobi n'isi ọfịa Nkwachukwu kwele PFC Football Club of Nigeria ọlụọma ịlụlụ ndị ụka ya ka ndị ụka ji wee chede echiche Ugbebi n'ime Jizọs abụdị mkpa n'isi ego ọ ga-ele a na-eli ego na aṅụle onye aṅụle mmadụ na-atọ ụtọ anụ nwelobi n'isi ọbịa Posidom kwalụ mamụ ya n'eziokwu na mbịala isi ọfịa na anyị ji nkata wee bulu ego anụ nwelobi nwanne m nnekwute ọgọ na n'uli nwoke nwa n'isi ọfịa online ụsọ nwanne nke bụ anụ nwelobi n'isi ọfịa mụ na gị na-abụ na adị na mma mụ na gị na-abụ na-eri nwanne maka na ebe ọ bụ na ịfụrụ m anya ọlụ dị mma gị na-alụ behind every successful man there must be a woman lọlọ chinyere ụfọdụ ile adụli na ị ga-adị mama ejima nwanyị ọma ogoli mala obi dị ya ọzọ dị eme nwanne nke m mama ejima na ị ga-adị anụ nwelobi ị ga-adị anụ nwelobi ị ga-adị Linus ụfọdụ ile anụ nwelobi ị ga-adị Don Linus investment anụ nwelobi ị ga-adị anụ nwelobi onizọfịa anụ nwelobi ị ga-adị Nkwachukwu kwere PFC anụ nwelobi ị ga-adị Ogbebi n'ime Jizọs anụ nwelobi ị ga-adị abụdị mkpa n'isi ego anụ nwelobi ị ga-adị ọ ga-ele a na-eli ego ihe anụ nwelobi ị ga-adị ọ na-enwe obi aṅụle nwelobi ị ga-adị onye aṅụle mmadụ na-atọ ụtọ anụ nwelobi ị ga-adị anụ nwelobi onigadi anụ nwelobi ị ga-adị ka nnaba ọka Jesu bụ onye dị mma anyị chifu Kristo n'Okonkwo ọnwa na-etili ọra n'ọkwụnọ ọnwa na China nwanne m ọnwa si Kristi na China nnekwute ọnwa n'ọkwụnọ ọnwa na-etili ọra n'ọkwụnọ ọka ọnwa na-etili ọra nwanne m National Lord of Able Men ọnwa si Kristi na China ọnwa na-etili ọra n'ọkwụnọ ọnwa China onigadi ọnwa foto bịamana ọnwa foto bịamana anyị chifu Kristi n'Okonkwo ọnwa foto bịamana ọnwa n'ọkwụnọ ọnwa foto bịamana ọnwa na China nwanne m ọnwa foto bịamana ọnwa si Kristi onigadi ọnwa foto bịamana maka na ọ bụrụ ọka onye ra na-ede ọnwa foto bịamana na ọ bụ ibe ọnwa na-eme n'ụwa ọnwa foto bịamana ọnwa na-etili ọra nwanne m ọnwa foto bịamana ọnwa na-etili ọra nwa chi na-emelụ ọnwa foto bịamana eze maka na-eje ka Jesu dị onye dị mma anyị chifu Sunday ọ dị mma ma ole Jagaban ndị
Black Communication ọzọ Igbo ndụ n'ezi amaghị Tinubu ndị Igbo niile Chief Sunday Jagaban ndị Igbo niile Sunny Black Communication Tinubu ndị Igbo niile ọzọ Igbo ndụ n'ezi ama Jagaban yo n'igade Sunny Black Communication Sunny Black Communication onye ma ọzọ Igbo ndụ n'ezi ama Tinubu ndị Igbo niile Jagaban n'igade USB on the bed.